Chief Solomon, thank you very much. May God bless all of you. May God bless the nation. And may God continue to give you this love and unity that we are seeing here. If you buy your J, Fun Koma Magazine, I put your job, Madden, and now is woman. I have Fun Koma, a one expert, also a Tunica expert. So now I am off one. And here for the day, you can find wine. I have for wine. I am not. I have got more. Here my bow, Nandigo, whatever I get, when I support people, I can do. That's number one. Now, was I have a couple come on. If you are the Joseph on even logistics, when I am a neighbor, I'm a man here. Only I talk to them. We go to Guana, so, I'm very easy. Working man, but first, let me recognize my dear father and boss, who was here to honor this invitation, Chief Olusegun Obasanjo, former president of Nigeria, in fact the best man this country ever had. Let me recognize my dear brother, a great civil man, who I have accompanied here. I call him Chisco, Chief Chidi, Ayebu, I want to congratulate, and of course, Chief Michael Mayer just arrived here. But first of all, I need to commend and congratulate Chief Solomon, the president of Ohaneze, Lagos. I have never in my life seen such a driven man, a man that won election to become the president of Ohaneze, Lagos. Digo fonda ra oswa yo na go ko wa ge na ma be bo munne na so yigo ata bo iyo onye mo maka ni ye gbasala adi igbo ayi na do mmadu obi nne ara bo mo enu na ifi aka wo disho na mo meet up dikono e ho mo nnukwu ogwu ihe nkwa ebe a agwụ ụlọ na ife eji mara nwa bụ ndị Igbo bụ ịgba mbọ. Ife eji mara nwa bụ ndị Igbo bụ onye jide anya nwanne ya, onye ayata nwanne ya, onye ọdụlụ ma anyere ụmụnne ya aka, onye Chukwu gọziri ya ụmụnne ya bụrụ ụwa na-aga ọlụ ndozi obodo abụrụ ibe dụrụ ofu onye mmadụ iri ya eme nwunye ogwerekwara onye Chineke emere si na ya kacha nwa ego n'ụwa ọ dịpendụ obi ejiri ayụya malụ ndị be anyị, ejiri ori malụ ndị be anyị, ejiri mmabụrụ malụ ndị be anyị.